be anyị ihe oge nyere ugbo ọnwụ bụ oge eji ata kashu. Nnekwu enwe anya n'ime nke nọ n'ahụ na nri dị n'ebo. Ndị be anyị na-achụ nri dị n'ebo nna ya hụ n'elu. So Buhari anaghị ajụ na ya anaghị ata ọhụrụ. Central Bank anaghị ajụ na ya anaghị egote nwa ọnwụ. Onye jikwere ego ọ dị free ya, ọ dị free, anaghị ego kpụrụ ogige fere ebo, kpụrụ ogige fere isi ihe, kpụrụ ogige fere ihe smile, ogige fere nke ọbụla ndị agba ihu bụ na ị ka ahụ ihe ị ka ata na ọhịa ike iri ịkpọchakwa na anwụ ihe ọ bụrụ importer exporter things. Maka na ihe a bụ ọ na-enye anyị ego so much. Ndị na-agba n'ịkpa na-ebufu ọ na-enye ego so much. Ya bụ cash crop, cashew fruit n'ọnụ Igbo. Mkpụrụ cashew na mkpụrụ osisi ya ha niile na-atọ shwee. Ọ bụ mma anyị ka ghara na-ekwubenye bụ ka ọ ma gbawasịa ya bụ ka ọ ma ya ka ụtọ ọnya ha mgbawa na ọgbawa ogoshi na ụtọ ọnya nọ ya tụndị ya karịa hụ ya n'ibe ọzọ ka nọ n'ime ọ gbawa afụta. Ndị be anyị nri dị n'ebo hụ n'aka hụ ọgwụkwa emenye ọṅụba ekwu ojukwu eyi na-enye ọnya bụ ihe njiri ego jefute oke isi enye ha ba afọ ndị asa mana ọ nọchiche almost na awụ nke ọha ekwu ojukwu nri dị n'ebo. Ngwa guys ee anaghị agwa ochi nji na agha esi achị na-egighekwe ụzọ egighe ọnụ sọsọ ihe onye gị na-anụ bụ kọmchọp bịa rie riri abụghị ọnụ nkashi ọnwa abụghị CBN enweghị power over this ịhụrụ ọnwụ mgbe achịkwa na nri dị n'ebo na anaghị ekwe pịere ebo ọ na-ekwekwa na ịbụ ihe ike iri n'ebo bịa ka ọma ọhịa ịdakwara aka ifuru ịdana sofa na ọgụ kọrọ achụọ ngụ jewe ohi ọ nwekwana nwa jee ohi na ebo madụ Chineke ọkwa akụtakwa ya ka akụjie ya aka n'ọkpa chekwere were ọgụ na mma jee kọwa ọrụ nwa onye na-enweghị ana n'ụwa sofa na onye mbụ mmadụ nne mara maka ikwe nwe oke ọhịa ekere ya onye dị chere m n'ime ebo n'ime ego jee nụkọwa ọrụ onye kọrọ akpụ bịa ka efote akpụ onye kọrọ ede buke avụta ede. So ihe nji ekwere bụ onye dị gbaka eri ana hụ na ego ya egbunye hụ na ahụ onye ndị CBN na-eme anya na enwe access to our money ọ ejegburu onwe ya biko onye jikwere ego na-ahụ ihe ọka eri na ego ya na onye ọmụna agbaghị mbọ ọka onye ya bịa nje achara ya you shall reap whatever you sow. So onye na-eso anything anaghị erip anything ito na onye ohu na-eje erip nke ọ na-eso alụme mmadụ encourage ji ohu maka na eji ndị ekwe nga ha adadị ọra mma eka anya dị onye wee dute ya uche na agriculture tinye na uche na farming season a na-abata na onye dị proud banye onye dị yifuche ekwa Cinderella anya banye na mkpụrụ ana kọsa ashiva na ihe so that orukwe harvest season onye dị adị proud wepụta ihe ọkụ nka m tawodo ọnwụnụ ma ọ tewa ka ọ na-aga m olusabi n'eluigwe anyị ekene gị maka mkpụrụ osisi nọ anyị na ya ka ịgọzie ka ọ bụrụ ihe dị mma na so nsọpụrụ dịra nsọ gị ebe ị na-eme nke a na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị na onye nwe anyị amen. Ise maka na ndị be anyị nọ anyị amaghị ide men ihe anyị ma bụ ise ngwa anyị taa na n'ome awọ njọ anyị taa na ihe ọ na-atọ ịkwa mkpụrụ osisi ebe emere onye na-amaghị ụzọ ego nke bụ ọnwụ ọ gbata nchara ibe onye ba ndị tenant anaghị ekwe na anyị na-aghọta anything n'ego
ọ dịka ọ bụ ego ka njọ be ha nke bụ ọnwụ ego ama ego ebute na ntị na onye nwebe maka na ego ikpu ogige wee chụta ndị mmadụ ji weta na ego this time onye na-ama atụọla ọmalụ mana atụọla ofe ka ofe nyichi n'ọhịa chekwere mkpu ana gị make a very good use of mkpu ana Chineke nye kọfụta ihe dịrị nke iri otherwise ego apara ụnụ ikike kukwe ovuru onye gị ha ahụ nke ọ kpara nke alụkwana ada dị ọra mma ekwuchekwe nke ngwa ka ọ dị mgbe nna ata kashu m onye ọrụ kwa aganya bịa enwere m ya n'ọfụ nke bụ onwe onye ọrụ kwa aganya bịa n'ime awọ njọ ihe ọ na-atọ ka ọ dị ngwa ka ọ dị